IKOROTV Network. Igbo bụ Igbo, Igbo mụrụ ụzọ mụọ ọzọ, Igbo ndị ọma ekenekwe m onye ikwu wee kene onye nta wee na-asị nke onye chiri ya zelo ebe ọ bụ na ị nọ wee bụrụ onye Igbo asị m ka ife dịka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Afọ m bụ Nnaemeka Ilenunachi mana ejikwere iwe akụ wee mala m. Ọ bụ na ozizi na-enweta anyị biko kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi YouTube, Facebook, Instagram, Twitter, anyị nọkwụzi mana TikTok na IKOROTV Network ka a na-akpa ife ọbụla jikọrọ ndị Igbo ọnụ. Ekenekwe m unu. O nwere isiokwu anyị ji maka ya wepụta n'ụbọchị taata. Ezigbo nwafọ Igbo makwa bụrụkwa nna anyị Chief Pet Edochie nke eji ebube dike ndị Igbo wee malụ nwere atụmatụ ọ na-atụpụta nya bụ atụmatụ wee bụrụ na nke bụ eziokwu bụ na obodo ọbụla nọ n'ala Igbo nwere mgbe fa ji eme emume iri ji. Ọ bụrụ mgbe ndị Ọka ji eme emume iri ji ka ndị Ekwulọba ji eme. Obodo ọbụla nọ n'ala Igbo nwere mgbe fa ji eme emume iri ji. Nna anyị Chief Pet Edochie wee na-atụpụta atụmatụ ka Igbo niile nwee ofu oge fa ji emekọ ọnụ ya ka a na-eme emume iri ji ka a na-emekọ ọnụ ka ọ bụrụ omenala maọbụ ka ọ bụrụ mmemme eji wee mara ndị Igbo. Nke bụ eziokwu bụ na anya bụ atụmatụ anyị ga-ejeke n'ogbe ka anyị nụtake n'ife ndị mmadụ nwere ike ikwu banyere ya maka na ndị Igbo si na uche onye adịghị njọ. Anyị na-abịa mana ọsọsọ anyị bụ Igbo na-awa ji wee na-ayị Igbo niile biko ka anyị rọpụtaka n'oge ụbọchị na-arọ ka Igbo niile welie waa ji. Nna anyị na-ekene gị biko, anyị bụ ndị IKOROTV Network, anyị chọrọ ka ị gwa anyị afa gị. Afa m bụ Emmanuel. Aha m bụ Ichie Agụtadus. Afa m bụ Oriakụ Mary Anieke. Afa m bụ Maazị Dede Ọfọ. Afa m bụ Maazị Okechukwu Agụ. Afa m bụ Okechukwu Okoye Emmanuel Akede. I'm Uchendu James. Abụ m onye Ezeagụ Local Government Agụọbọwa. Nna ebube dike ndị Igbo ya Pet Edochie nwere atụmatụ ọ tụpụtara ka e nwee ofu oge ndị Igbo niile ga na-eme emume iri ji ọfụ. Kedu ife ị nwere ike ikwu maka ya? Anyị nwere ike maka ya bụ ịma ndị Igbo a na-eme iche iche maka ịbịakwa na Nsụka na nsị ga-abịakwa na taụn ndakwa na Enugu a na-aza nwanne bete a na-arụkwa ebe ha Nsụka onye ọbụla azawa ha nna. Ife ọ na-ekwu dị mma. Anyị nwakwadokwara ya maka na ịbịa na omenala ndị Igbo ihe gbasara iri ji ọfụ amaka. Ọ dịchara possible Igbo iri ji ọfụ one day because na culture omenala Igbo anyị na-abụrụ ofu. Like before the war ebe 1960 something enwe mgbe mere Udi Day n'Enugu a soso ndị Udi mere Udi Day o nwere akpọtụ I will general uniform akwara so ndị Udi bịa kwa the uniform isi dịkwa ụdị ha n'Enugu kịta anụwa n'ala Igbo ọmandị possible ịga ma ndị kwa na ndị ekwe karịrị n'ala Igbo amụrụ m na agha ama nụrụ ka ọ chọrọ ya ka ọ gịnị kwana mgbe ahụ ndị Igbo niile bụ ofu dịka udete Udi local gọọmenti bụ ofu mee dị tin Udi Day okpo uwe akpọtụ pata ịgbaka gba ụdị ya n'Enugu a kịta anụwa ndị na-ama nkwa dị ka aja because omenala n'ezie abụ m onye Enugu steeti omenala ba abụ omenala Abakaliki omenala Abakaliki abụ omenala Anambra steeti omenala Anambra steeti abụ omenala ndị Imo and Abia and so on and so forth so esi ka ekpokọta ọnụ ọ ga-abịakwa ahụ. Atụmatụ PT tụpụta ọma mma na nghọta nke m ọ bụ na asụkwa ndị Igbo na-abụ asị na anyụkọ mamịrị gba ụfụfụ agbakọ ọnụ nyụọ mamịrị ọgba ụfụfụ anukwu Isaac ka ara amisa nwe izili ka na ọ bụ na atụmatụ ya o wepụta amaka na ọ bụ na onye ọbụla chịkọ mmụọ ya fụ na akwa na ife dị mma ka ọ na-akwadobela anyị ka anyị nọ na one umbrella kọsukwu Isaac ka ara amisa nwe izili so na atụmatụ amaka like na ba anyị Agụọbọwa Ezeagụ Local Government Agụọbọwa ma iji eri ji ọfụ nke anyị dịka mgba ndị okenye a na-ahazi Septemba and na-etu mmụọ na nke anyị mgbe aka na-eto okorobịa kịta si nsi chọọchị batara metụ ụfọdụ ka na-emekwa ụfọdụ na-asị nụ chọọchị abatago mmadụkwa ma erie ji ọfụ bụta Igbo dịkwa na dọkọtakwa ọnụ na hazie mbọchị dị otu a ka Igbo niile ga-ele ọ dịkwa mma dị ma Igbo ihe hapụ ị na-akpa oke because ndị Igbo na-akpa oke too much
okwe ike iwetakwa ego tata irufu nwanne gị eme gị na isi n'ofu afọ na gị na-abụghị ofu afọ nke onwe gbasara gị ghọtago ma Igbo na-akpa ike too much ọ bụrụ na Igbo ga-atụkọta ọnụ na mbọchị aka ga na-eriji ọfụ ọ dịkwa mma. kedu ife kpatara iji chọọ ka na-emekọ ọnụ? ihe ji emekọ ya ọnụ imekọ ihe ọnụ dị mma. Igbo ama na Igbo na ha ncha niile bụ Igbo n'ofu Igbo ahụ nke onye ọbụla bụ ihe mbụ na ndị Hausa na-adị togeda ịfụgo onye Hausa ị na-etugo onye Hausa ihe onye nke a ga-afụta kwado Hausa nwanne m onye Igbo na onye Hausa na-ekwe eme ihe ị ga-afụ onye Igbo sọpọtụ onye Hausa hapụ onye Igbo ibe. Atụmatụ ya dị mma, ọ ga-egosite ịdị n'otu gosikwa ọganiru n'ebe ndị Igbo nọ ma ọ bụrụ na a ga-eji ofu obi na-eme ya ọ bụ ezigbo ihe, ọ ihe kwesịrị ekwesị. Iri ji abụrụ ajọ ihe, iri ji bụ ezigbo ihe, ọ ga-eme ka anyị dị n'otu. Ọ dị mma. Ihe m ga-ekwu na ya bụ na ọ dị mma ka ndị Igbo niile na-erikọ ji ọnụ ghọtago anọkọta otu a ọ bụgodo stadium Ọkpala square onye ga-abịa wee ebe ahụ ọ bịa sị na ndị Igbo na-eme iri ji ọ ga-abụ ihe ọgwụ wee nyere ndị Igbo ma ndị nọ ebe dị iche iche ma ndị nọ ugwu Awụsa ma ndị nọ Sokoto ha ncha niile onye ga-anatawa anata a na-eme the thing ghọtago ọ bụrụ ihe aghụghọ onye ọbụla na-ewe joy ghọtago beti na ihe m na-ekwu bụ na afụrọ m ọdụghọ izi imewu taa mana ọdụ izi ọ bụ ihe magburu onwe ya ka ọ bụrụ ihe a ga-eme eme. Kedu ife kpatara iji si na ọ bụrụ ihe dị mfe? Ihe m ji wee sị na ọ bụrụ ihe dị mfe bụ mkọsị mgbe ị ga-eje Anambra jee Imo jee ịmago ebe niile dị iche iche wee kwuo ya ụfọdụ ga-asị mba na amamihe ụfọdụ asịkwa ka eme ya ka o ji wee dị izi imewu. Ọ ga-eme nwee love, unity and peace. So na mụ na-afụta atụmatụ ya because na before wee kwupụta okwu a ọ chee ya wachịkọ ya na mmụọ ya ọwafụ nọ ihe dị mma na eme ya na ọ ga-adị mma kama na ama m na ihe a nwee long way to go because ọ bụrụ an easy program because na ka anyị si eli ji be anyị bụ nri anyị nwa bụ ụmụ Igbo onye nri abụ onye nri anyị nwa na-elibe ji ị na ịfụ na omenala Igbo bịazi bịa ghasasịa n'ụdị na most of mgbe izi mgbe mmaala ife abụrụzi m mgbara taa Igbo na-abụ asị na Igbo kwa ụkwala ọbụla ofu anụ Igbo na-asụ n'onu mgbe izi na-abụ Igbo na-abụ onwe mgbe ọ ga-abịa n'anya n'elu mgbe ahụ wọchị adịrọ oke na-agwa gị ihe na-akụ oyibo bịa mebiela a lot of things in Igbo and ndị okenye abịa nwụcha ụmụazị a na-eto eto adịrị follow up with the people of the left over to pick up our heredity from our culture from our ancestors. Because ọ bụ na ihe ọ na-abụ ịbịa na ifo that na mgbe a na-abụ ọnwa tụọ like now for example Ọnịcha na-akọpụta ji ịbịa na Ọnịcha na-akọpụta Anam ma ihe niile Ọnịcha na-eli ji June July mainly July anyị nwere elikebe bụ nwere elikebe Ọgọst mgbe ụfọdụ adagbu ekwe na Septemba mgbe ji aka ga aka. Atụmatụ ya ha amaka ọ ihe ga-ejikọ Igbo niile ọnụ ma ọ bụrụ na ihe ga-ekwe omume like mụnwa bụ onye obi na-agụ ụdị anyị karịrị ajụ mbọsị Satọde and ajụ anyị ahụ kporo ọkụ mana ama m na ọtụtụ obodo nọkwa anyị around erigo before us ụfọdụ ka ga-erikwa ka anyị nwalicha onye ga-adị mma mana ikpokọta nwe ọnụ ahụ ga-afịakwa ahụ o mana mmadụ na-eme ihe fịara ahụ. Omenala abụghị ajọ ife anyị riju ofe abụrụ ajọ ife ọ omenala eji mara ndị Igbo ife eji mara anyị so anyị na-akwado ya ife anụ kwuru bụ eziokwu ọ bụ na ndị Igbo ga-ewepụta ọbụnadị ụbọchị abụọ maọbụ atọ iji wee na-eri ya bụ ime mmemme ya bụ iri ji ọfụ ọ maka amụnwa kwadorie onwe onye Igbo bụ onye Igbo ọbara Igbo na-aga na-arụ ya na mma nkwado ya bụ ife because nọọ ife dị mkpa na Igbo ga na-eme maka na ihe gbasara ụka abịago wepụ ndị mmadụ uche n'ihe gbasara omenala ntọala ndị nna nna anyị ha na-eme anyị bịazi na-eme omenelu so na ife na-ekwu bụ na ana m akwado ife nwanne anyị nwoke bụ nna anyị Peter Edochie kwuru maka ọ dị mma. So na ọ bụ na abịa chekie ịfụ na omenala arapụzi omenala emebezi ihe ọzọ ọ bụ na mgbe omenala bụ Igbo ezuo
mgbe ndị Igbo na-eme Igbo a na-enwe ndakọrịta ụda ume ụda mkpi na ụda mfe but ụfọdụ rapụzuru je na-eweta our western world ọ na-emebila efe na Igbo baa be Pete na watch program na TV all the time ọ na-achịkọ ka anyị ncha gbakọta ọnụ rapụ na-etufu our own culture because our culture etufu ejeborote nke ndị ọzọ na-emebila efe na Igbo baa if not so at least o nwere ihe ọzọ witness him ndị okenye mgbe fa nọ ọ na-abụ mgbe ụmụazị pụtasị ndị okenye pụtasị anyị bịakwa mitin na mitin a ga-abụkwanụ nke anyị ma aghọtara m ihe a na-akọ mgbe ahụ nche nọ ndị okenye ama m na-emechakwa n'ụwa bụ onye tolitekwa ọnwụọ ndị ọzọ dịrịkwa na-aga gosi ọ bụrụ ihe a kpụdetebe nso anyị ga na-anatachafa okwu ụfọdụ dị aṅa ọ ga-abụ okwu a ka ọ ga-abụ onye pụta owumite na nwanne ya ewepụta owumite na nwanne ya so na ọ bụ na emebe ihe ahụ likọbakwa ji ọnụ ofu ụbọchị ọ ga-adịkwa mma wee na-elote otu esi eme oriri ekeresimesi na Easter na October na other things a na-eme alisi ya ga-emekwa onye jikọ Igbo ọnụ a na-enwe love. Igbo bụ Igbo ekenekwe m unu ọzọ unu afụgonu ka ndị mmadụ si wee tinye ọnụ na isiokwu anụnwa nke bụ eziokwu bụ na ya bụ atụmatụ nna anyị Chief Peter Edochie tụpụtara ya bụ atụmatụ dị mma maka na omenala iri ji bụ omenala jikọrọ Igbo niile ọnụ o nwere obodo nọ n'ala Igbo na-adịghị eme emume iri ji nke bụkwa eziokwu bụ na obodo ọbụla nọ n'ala Igbo nwere mgbe fa ji eme emume iri ji mana ọ bụ na a ga-ewepụta ihe dịka otu ụbọchị maọbụ abụọ maọbụ ịtọ maọbụ ịnọ ya ka a na-emekọ ya ọnụ ọ bụrụ na ụbọchị a bụ ụbọchị ndị Igbo n'oge ndị Igbo maka na ile anya na mba dị iche iche dịka obodo Amerịka iji wee maatụ o nwere emume fa na-akpọ Halloween ife a bụ mbọsị fa ji echeta ndị ichie be nna fa ndị afịa ada azụ ndị na-arụ ọrụ aka ma ndị na-agagasị ebe dị iche iche ada apụta o wee bụrụ na ụbọchị fa ji eme emume icheta ndị ichie be nna fa ndị nna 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 fa ọ bụ na emekene ya n'ala Igbo na ụdị emume iri ji ọfụ nya ka enwekene ofu oge ndị Igbo ga-eji na-eme emume iri ji ọfụ ọ ga-ama mma anyị nwa bụ ndị IKOROTV netwọk na-ezipụ ozi ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo dịka ndị nze na ndị ọzọ ndị igwe gasị ka anyị tinye ekene ọnụ na atụmatụ a nna anyị Chief Peter Edochie tụpụtara ya bụ atụmatụ dịkwanụ ma ọ bụ na eme ya ka ọ dị otu ahụ ekenekwe m unu inwekwara ohere ịga na ngalaba onye kwuo uche ya nke ndị oyibo na-akpọ comment section ka ikwukene uche gị banyere ya bụ atụmatụ kesekwa ife onyonyo anụnwa maka na ndị Igbo si onye nụ ya kara nwanne ya tetekwa na ị ka na-ekiri IKOROTV netwọk ife ọbụla banyere omenala Igbo bụ na IKOROTV netwọk ka ị ga-enweta ya aka m bụkwa nwanne unu nwoke bụ Nnemeka Ilenunachi mana itu omoriwa akụ agba m nganga itu omoriwa akụ agba m ga ego ka ọ dị IKOROTV network.